Igrigo, akoya o, Igrigo bolomo, Igrigo. Igrigo bolomo, Igrigo, ajomo, Igrigo bolomo, Igrigo. Igrigo bolomo, Igrigo bolomo, Igrigo bolomo, Igrigo. Igrigo bolomo, Igrigo, Uronso, Igrigo bolomo, Igrigo, Uronso. Igrigo, ayamo, Igrigo bolomo, Igrigo. Oh, what's your? Igrigo, kapeo, Igrigo bolomo, Igrigo, Mubali. Igrigo, ayamo, Igrigo bolomo, Igrigo, ana. I'll tell you, go video.
Shuwa ya jabu go da naya ko shawa
mimi oshiawa wa ebiata mama shuka yaje kubere kubere ndamana oshiawa wa ebiata mebuya tiobiata dumbu shuka yaje kubere ndamana wakashia mebu sukamana kahona rawanti Adman, open the light, yet an hour. Shoot the other now. Let us shower. Where's the Buddha? Get the other leader. Shoot the other Buddha, the leader. Let us show the hand on the tip of the one to the other. Why you made him be marathon? Not a good. I'm going to by the Jagopan. Why you made him be marathon? Why you should have gone and I believe in our well. May have bomb on our turning. Then I'm a tower.
ikorobịa nọ ma agbọbịa egwu rekọdụ ha ga-eteriri ya bụ egwu mana o nwere egwu kacha egwu ịkụkwara ikorobịa na agbọbịa etegbu egwu ha na-egwu ọ bụrụ na ị nwere ịgụ ụmụ agbọghọ ekwe ịgba ụmụ ikorobịa etegbu egwu ha na-egwu nke na-aka ọgwụ mgbara egwu na-adị na ọ na-adị n'ihu ha mana ka oshi na-adị na anọta ha maka okitibi ebe na-emere ma adịghị isi bịara fada akwụkwọ mmadụ chimechiche eshi chimechiche ekperimere adịghị ma chide esi ndị na-arụgba tọọchị ha ara ka ya nakwa ya n'afọ n'ekperimeme tọọchị bụ udechi ndị na-ahịa n'aka ọ bụrụ ana m na-ekwe mgbe abaghị ya Enugu nọ na mbara gị họnt mma ọgụ na-ekwu ọsọ na-ekwu ọsọ bụ nwanyị na ịgba bụ ji ndị ara aka mgbe ọgba ọsọ dekwara na ọgbagbu oru ya n'ọsọ ọjụ na ama na ya were ara